Sani Kampala bịa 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 gbaa ọsọ. Ama agala nwa a, mụ na nwa a. Asa, asa ya lọkata ga ibe. Ịhụrụ ibe, ihe enweta ezigbo ihe dị ya. Asa lee, ibe, ezigbo ihe na-apụta na place. Ezigbo ihe na ihe m na-ebe ahụ ndụ ndọgịrịga hụrụla nwale saịdị a. Asa ya alụkwa briji. Ịlọkata ga ibe, ndọgịrịga hụrụla nwa alọde. Eh, mebia nshegbu. Ọ̀gágá. Ọ dị ego ya akwụghị onwe unu. Akwụghị onwe ebe ahụ. Ya agbụrụ owugo na-egote agbara na-akwụ na agba. Ewo kóta làbọ̀. Sayabụ. Sayabụ. Isi azụ mgbe onye ara. Lee onye nyara mgbe nso. Ihe eje ụwa agba nsatọrọ. Lee nke. Ekwughị ya ọgbọ, kwughị ya ọgbọ. Agba erigoro m. Lee onye lee onye nyara nso. Ihe yi sweta. Ngwa ya gụọ. Orimiri ata ata. Na ndị mgbede kwa abalị ha nkasi awụ nke guf ọwa onye isi ndụ mma niile. Ben. Ma Rigbo. ma kasatụrụ m n'ụlọ. Ndị a ekwesịghị ịdị ahazi ma ngwuru nji emela ebi dibịa otu oditide mgbe nwa. Yálù bí bọ́ọ̀lù lẹ́kọ̀ọ́ àwọn yóò sọ tíde mọ́ yálù ọ̀sán yálù ẹ̀. Àwọn àkàmú. Yálù kìdí jẹ́ bẹ́ẹ̀ abalá ọ̀gbọ́n. Mgbe ị na-ata, ya ya akwa agba. Jẹ́ bẹ́ẹ̀ abalá ọlụ.